Bien. Le roi, je viens en paix. Je suis une journaliste. Je suis en mission en Afrique. Je suis en paix. C'est juste pour faire un documentaire et pour pouvoir me permettre de publier. J'ai vu depuis le bateau et la nature m'a attirée. C'est trop beau et je me suis dit que si je descends, je vais publier. Comme ça, tout le monde saura. Mais tu as non? Ele ebe ọnụ sọ ọnụ shikporo nwaanyị abịa ebe. Onye ezi ga-adị o. Ndị ichie ndewo nụ. Nna anyị. Je suis un peu. Oh, Toshime. Bịa. Okwute. Onye eze. Ihe ụmụaka kwuru wee eziokwu. Onye eze ọwụ ihe mere eme. Ụkpaka. Ọ ka o si mee. Nna ya eze. Ị ga-adịrọ. Ndị ichie enwe m ya dịrị unu na mma. Nna ya biko. N'echiche nke m, aga m achọ ka ilebanye okwu anya. Biko nna anyị. Were anya okenye ji ama ọka akara aka. Tulekwela okwu a. N'ihi na achọ m ka egbu onye na-enwe ihe o mere. Anya m hụkwara na nwaanyị a ọ dị ka onwe ihe ọjọọ bụ n'obi bata n'obodo anyị. Biko nna anyị. Anna m ekwu. Anyị ga-elebanye anya nke ọma. Okwute. Onye eze. Lawan ako. Lawan.
Obi. Bere m emegbuola n'onye ọbịa bịara n'obodo anyị. Nga ọ n'ugbu egbufuola ya ka ya gara kemgbe. Mana onye eze anyị siri na oge lebara ya anya. Ị ma na iji ekwu nnọọ ka nwa na-aṅụ juhu mmiri na nne ya afọ. Gịnị ka chọrọ ka eze anyị kwuo nga ahụ onye ọbụla nọ nga ahụ? Ọ ya kwuo onye ọbụla elepụ anya egbufuo ya. Ịma. Hai. Ọ na onye abịa nakwa na anụ ha anyị na-ekwu. Anyị nwanụ. Ọ gịnị? Ọkụ. Ọ nụ na onye ọbịa anụ gawa ihe anyị kwuga. Anya ndị ka anyị kwara anyị anụgaghị ihe ya ndị ka ya kwuga. Onye ma n'uduka ikuku ọjọọ burula nwa buta ya n'obodo anyị. Ekwana wuru ugbu a obodo anyị nsogbu nọ ebe niile. Ikwutechala ya ikuku ọjọọ. Onye butere ya n'ala anyị. Ure. Emechara gacha nwa ahụ. Ọ dịghị ka eze anyị na ala ụlọ ya ga-ahapụ anyị aba ebe ahụ. Ọ bụ eziokwu ka ikwu. Na nwa ahụ tọrọ ọcha o, nwa mara ezigbo mma. Ọ na-ịma mgbe aha ya ga-eti mkpu ndị nche abịa nwụrụ ya. Ị na-emeteziri ya ebere. Chimekwara ebere ka a hapụ merụ nwa ndị mmadụ ahụ. Ọ wụ ngwa agha ahụ ọ tọrọ anyị n'ihu mere anyị ji tiwe mkpu aha anyị tiri. Otu obi ji emega m, ebere ya megara. Gịnị ihe anyị ga-eme na ọ dị n'eze anyị n'aka nụ. Ezigbo di m. Lọlọ. Dịka m hụrụ nwata nwaanyị ọcha, eche m na o nwere ihe ọjọọ obu n'obi bịa n'obodo anyị. Ndị mmadụ na-ekwu na ọwụ mmụọ. Mana ụdị akwa oyi bịa, ndị mmụọ a na-esi otu ahụ eyi ụdị uwe a. Onye kwana na-akwara ha akwa ha na-eyi. Onye m ji maka ya na-ekwu. Lọlọ. Asị onye na-agba nnụnụ kpọọ ya ahụ ka nkele ghara ifegbu onwe ya. Ele ihe kwuga. Ezigbo di m biko. Ndị m chọrọ ikwu n'uche nke m ama chọkwanụ ka ịkpọpụta ya na nga ahụ ka o nwere onwe ya. Ịma na onwe anyị ibe m ka ọ wụ. Achọrọ m ka ọ nwụọ ebe ahụ ka ọ hapụ ịdịka kamakwa nsogbu ka anyị nye ya ndị nche abụọ ga na-esogharị ya na-eme ama ihe ọ na-eme n'obodo. Adị mma. Ana m ihe kwuru. Mana ama m na akwamibo ka ị na-eme ihe maka na ọ nwaanyị. Ya mere iji lewe ebe a na-ekwu ihe niile ndị ikwu. Maka nwaanyị ibe m. A sị na onye ọbịa ahụ nwoke nọ na nga ị nwere ohere dị na-agwa m sị m mee nka maka na ọ nwaanyị. Ana m ekwu. Ama elebara ya anya. Ezi di m, nwoke ọ mara mma. Ị ga-alụgidekwa m. Princesse, vous êtes trop jolie. Vous êtes belle, princesse. Adaeze, oge ka m kwesịrị ịjụ. Princesse, votre visage. Vous êtes jolie. Votre visage. Vous êtes... Attendez. Regardez. C'est vous. Vous êtes belle. Chimo. On m'a dit ha. Ma kwara mama o kanga zunda mi ha o. Nne le ki ha. Nne ogene ba gị ha. Hey, ọmụ. Hey, ọ wụliela elu. Onye nyere gị? Ọ onye ọcha ahụ, onye ọbịa anyị. Onye ọbịa? Magazin dị m. Echetara. Ihe ndị a na-eme n'obodo a anyị ga-etinye ya uchu ka ọ ghara ịwa anya ahịa echi.
Nai. Nai ole kumo. Okay. Nai le. Ị ga-ahụ onwe gị. Akwa ịhụrụ onwe gị. Exactly. Lekwa. Ihe ka amaka. Onye nyere gị? Ọ nwata nwaanyị ọcha ahụ bịara n'ụlọ anyị. Ọ ya. Nna anyị, ọkwa gwara m ga-agwasị nwata enweghị ihe ọjọọ ọbụla o bu n'obi bịa. Ekwuru ekwu. Na ihe ọma dị ụtọ o nyere anyị. Ọkwa ịhụ n'onwe gị. Ekwuru ekwu. Onye eze. Ihe arụ mma. Arụ mma. Na nwata nwaanyị a agala mana ya. Well. Onye eze ga-adị o. Nke a dị egwu. Onwe gị. Onye eze ga-adị o. Ihe ọma. Ọ bịala n'obodo anyị. Onye eze ga-adị o. Adịrị gị na mma. Onye eze ga-adị o. Eze birikwa. Ya nwa batara n'obodo anyị. Ede mụmụ. Onye eze ga-adị o. Ịhụ n'onwe gị. Nke a tọgbuo ha. Ụmụ abịala n'obodo anyị. Obi dị ndị mmadụ. Onye ọcha. Onye ọcha imere na. C'est la même chose. Mais c'est juste, ça reste pour toujours. Comme ça, tu peux montrer à tes enfants ou à tes petits-enfants. Ça s'appelle une photo. Photographie. Princesse, j'aime beaucoup votre tenue. Tes vêtements sont jolis. Moi aussi, je veux comme ça. Est-ce que tu peux m'habiller ça, pour moi? Oh, baka nwata ihe na-ekwu ịchọrọ ka nne gị uwe m. Ịchọrọ uwe, ịchọrọ ka nne gị. Oh, nsogbu adị soro bụ. Ure pụtawakwanụ ka anyị gaa o. Ana m abịa n'ụlọ ka m mechaa n'ụlọ. Nke ego osisi ọ dịkwa ka m na-achọ izu. Ọma. Mebekwa n'ọsọ. Hey, Adaeze. Nọọlụ o. Kedu onye ọbịa anyị?
Akwanyu makwara ya mma na ahụ. Na nọkwa. Hey, Kutakwa nkashi macha ya o. mara mma o. Oh, dalu no. Bonjour. Ọ dị ka na-ekelu nu. Ị bịala. Daalụ. Ụmụnne m, ihe m ji bịa ebe a bụ na ọ sị na ụdị isi anyị na-eme na ọ masịrị ya. Eme nji kpọtazie ya ebe a ka nwee ike ime ya ụdị isi anyị a biko. Ịma Adaeze, abịara nka mkpọure mụ na ya gaa ime ọhịa kpata nkụ. Mmanụ ure ka anyị kpawanụ ya. Mama agaghị alọta ahịa. Ama m ka anyị kpawa ya, anyị kpacha ya echi anyị agawa nkụ. Oge ji nkụ eshine nne ele ihe ngagwa ya. Anyị kpacha bụ ya, anyị kpacha ya, anyị kpacha ya agawa nkụ. Biko Ọkwa maka ọ mara mma. Bịa ka anyị kene ya. Si ya bịawanụ. Ka m gaa weta ihe eji eke. Bịa ka nọdụ. Bako no gaje. Acha ga nwaanyị ọcha. Nwaanyị ọcha lek. Abram. Ke biran. Nwaanyị na ama ma ụmụ. Okay, ga ego. No. Nwayọ. Nwayọ. Ụtakwala okwu Igbo anyị. Obere. Ịma na mgbe ha iti na ihe na-atụwa anyị, eti na ọwụ ngwa agha. Mba foto. Lolo. Na eze. Ele ebe isi nwaanyị ya nọ. Ịmakwana ọnụ ụlọ anyị ka ọ nọ. Ihe ọbụla mere ya gbuo n'isi anyị ka ọ nọ. Nna ya eze, mana nwatakịrị nwaanyị a obiọma dịzi ya, ụjọ apụọla ya n'ahụ o. Kemgbe ya na ure na ọma na-anọzi, ụjọ anaghị atụ ya. Ịmana ọ gwara Adaeze si na ndị awụ ndị mbụ o bụ ụzọ hụ mgbe ọ na-abata n'obodo anyị, na ha ga-abụkwanụ ndị enyi ya ruo mgbe ọ ga-ala. Ịmana ọ mụtala asụsụ anyị, na-asụzi na-anụ ihe ọbụla ikwuo okwu n'asụsụ anyị ugbu a ọ ga-anụ ya. Ọ dị mma, gịnị ka anyị na-eme? Ịma kemgbe ọ bịara ọ na-esozi anyị eme ihe niile dị n'ezinụlọ anyị o. Ihe niile, ihe ebe ọ na-asa efere, ihe ebe ọ na-aza ihe. Ị ga-ahụ nwatakịrị anyị anya. Ịma na ọ sị na ihe awụ otu n'ime ihe o ji wee bịa n'obodo anyị. Ịgba otu omenala anyị si dịrị, ị na-anụ asụsụ anyị, ị na-ama ihe ndị anyị na-achọ na ihe ndị anyị na-achọ. Nwatakịrị nwaanyị ahụ kwere gị ihu ebe ọ na-agba egwu otu a. Ọ na-aga ahụ ọja adịlị ka ọ na-egburu ya ọja ya na-agba ere gị ka nwa ahụ. Onwe ihe ga-eme ya. Ahụtara nwa nke a n'anya. C'est pimenté. Ọ sị gị? Maman comme on est, maman. En fofo.
No, mutakwala o. Eri nwanne. Riwe. O nri anyị o. Ogwe nke ọ ga-agwọcha m ihe o. Nne o. Ụgbọ wa agbụla. Ogwe m. Oh. Nne lekwa o. Eze Brigwe, lọlọ gị ntị. Oyiche, ekwuru m nji ekwu na nwa na-acha rụrụrụ dịka nwa enwe o nwere ihe obulobi bata n'obodo a. Unu eche na na-egwu egwu akwụ na ahụ ya. Biko nụ, biko nna anyị, biko nụ. Ndị ichie nwe m nne, biko obi unu jụrụ, unu eweli iwe, cherenụ ka ọ bịa, ọwụ na ọ bịarute ọ ga-akọwara anyị otu ihe a si mee. Dee ya, ọ bịawala. Bịa. Ọchaka Amaka. Ele otu isi were eze na-achị obodo, were nwunye onye eze, were ndị ichie niile, were obodo anyị niile, were mee ha ihe epe mpe tiga ebe. Nekwe m onwe m, nekwe nwunye eze. Ele otu isi mee ihe. Eze ga-adị. Eme ọmọnụ pempe, ọ foto dị Kenya. Ọ foto dị Kenya. Foto. Ọ dịka ihe a na-akpọ ihe a foto. Foto dị Kenya. Enyo. Enyo ahụ enyere anyị. Ọ dị n'aka. Ka ị na-ele. Biko ewekwala iwe, achọrọ m ịjụ gị. Ị ga-alaghachi obodo unu ka ị ka nọ ya?
ị ga-alaghachi obodo unu. Izu ụka ka ọ bụ izu ụka na-abịa abịa? Izu ụka. Ahụrụ m gị n'anya.
Donc, c'est chaud. Ya bụ n'ahịa afọ na-abịa abịa gị hapụ anyị na-elawa biko. Gwa m ihe iji ala hapụ chifuonu ndị ibu unu ka anyị na-abịa na akụma na anyị hụrụ gị n'anya. Animala abịachi. Izu ọ ga-ewutekwa anyị na-elawa ịhapụ anyị niile lawa ebe kwuru ọ ga-ewute anyị. Eziokwu o wutewela m. Ọ ga-ewutekwa anyị. Eze, ndị iche, lọlọ. Nwaanyị ọma. Ada eze. Ọma, ure, ọdịnaka. Daalụ nnọọ. Daalụ nwaanyị ọma. Daalụ onye ọbịa. Ee, obi dị anyị mma na ị gara. Ọbịa gị bara anyị uru. Ọ bara anyị uru nke ukwuu kamachakwa ihe ị gosiri anyị onyonyo anyị ji afụ onwe anyị. Onye tinye anya ọfụ onwe ọmaka ihu ya dị. Anyị kelere gị. Ị mana ka m jụkene o ọbịbịa ị bịara be anyị dịka onye nta akụkọ otu isikwa anyị. Gịnị ka ị chọpụtara maka obodo anyị? Les Africains sont bons, avec une culture très très riche. Votre hospitalité m'a énormément touchée et votre nature est simplement magnifique. Ono bundioma. Omena lumu ndioma. Daalụ o. Daalụ. Ndị banya ko una ahụrụ ya. Eji m aka na onye ọbụla n'ime anyị nwere ihe ọ mụtara ma ọ bịa nwaanyị a. Mụ na onwe m ihe m mụtara bụ na onye ọbụla ebe ọbụla ị nọ were n'onwe gị weta n'obodo gị weta n'ihe ị na-eme were onwe gị n'obodo gị wee nya isi. Ọ ihe mere o ji bịa ka obodo ndị ọcha bịa ebe a na-anya isi onye ọ bụ na-anya isi ihe ọ bịara eme mee ya nke ọma. Gwakwa anyị na obodo anyị dị mma na omenala anyị dị mma na anyị bụ ndị ọma. Bụkọnụ onye ọbụla tinye uchu na ihe okwu. Nwa bekee daalụ. Kedu ụkpaka onye eze unu ga-eduru ya kịta duru onye ebe ikpere mmiri ebe ọ ga-agba ụgbọ mmiri wee naba. Atụkwara m nke nwaanyị ahụ bịakwa ọzọ.